Maazị ka anyị mara onye bụ. Dịka aha m wụ Maazị Obi Okoli, ojele Igbo ozi, ugwu Izuọgụ, agụ ejezi oji abụ eje ọgụ, ọhịa a na-etu m. Ka ihe mega ebe a? Ihe na-ebe ebe a tata wụ na anyị na-eme ihe anyị kpọrọ n'oyibo Igbo Festival of Arts and Culture. Ihe a wụ emume anyị bidoro ahọ 7 gara aga oge anyị meghere Congress of Igbo Leaders. Anyị wee bido Igbo Festival of Arts and Culture ahụ 6 kịta. Ihe anyị na-emekwanụ wụ maka na anyị bi na obodo oyibo ka anyị wee gosi ụmụ anyị omenala anyị ka ha aha anyị ghara ifu na mba, maka na anyị jee n'ụlọ anyị afụ ka anyị si eme omenala, mana ịpụta n'obodo oyibo a ndị Igbo a na-etizi mmọnwụ n'ime na họl, ndị Igbo a na-emezi ka ya bụrụ ndị Igbo. Anyị wee sị ka anyị kpọkọta ka o nwee ofu mbọsị anyị kpọkọtara Igbo niile ọnụ ka Igbo bịa mee emume ka ụmụ anyị fụ ihe anyị ji wee mee ngala wee bụrụ ndị Igbo. Ha fụkwana ya ka ha wee nwee ihe ndị ọcha na-akpọ identity, ka ha nwee ghọta ebe ha si ba, maka na a sị na ndị mmụọ chọrọ iji ọkụ legbuo ana, nsị ka mee gịnị were aka na abọ jide ana. Anyị ji aka na abọ jide ana maka omenala Igbo, maka nka Igbo, maka asụsụ Igbo, maka ihe ọbụla eji mara Igbo ka ọ dị n'otu. Ọ dị ndị si na Igbo adịghị n'otu. Ilecha anya ihe mere ebe a taa, ka ihe ga-agwa ndị ahụ. Ịma na ụfọdụ ndị na-asị na Igbo adịghị n'otu, mana ihe m na-agwa ndị mmadụ bụ na anaghị achị Igbo achị, na a na-esi Igbo eso. Ihe awụ ihe nna m gwara m oge m pere mpe, onye ghọta ya ọ ghọta na ndị Igbo awụghị mba a na-akpọ eje ebe ha achọghị ije. Ndị Igbo ghọta na aka gị dị ọcha, na ihe ị na-eme masịrị ha, ha ga-esogbu. So mana ụfọdụ ndị pụta ha eburu ụzọ tinye n'ihu na awụ m onye Igbo, mana n'azụ a na-egwu ndị Igbo chandụ. Ihe na-eme ya ndị Igbo ghọta ya, ha agbara gị ọsọ. Igbo adịghị n'otu. Ndị ahụ na-ekwu na Igbo adịghị n'otu, ha so wuru nsogbu Igbo nwere, maka na ha gbaa mbọ mee ka Igbo dị n'otu, Igbo adị n'otu. Mana ihe na-eme ndị Igbo wụ na onye kwụrụ ọtọ eme gị na-ebutuo ya ihe ji Igbo. Ị na-emere Igbo ihe ọma, onwe ndị ga-apụta sị na ihe ọma ahụ ị na-eme adịghị mma, ka ha butuo ya, ha butukwe ya, ha agaghị ebu ya. Ihe na-eme anyị. Kee ihe ị nwere ike ịgwa ndị Igbo nọ na mba niile dị iche iche maka ihe ị mere ebe a taa? Igbo niile nọ na mba niile, ihe anyị ga-aghọta wụ na ihe onye kpọrọ nkịta ya ka ọ ga-aza. Anyị wepụta obi mara na anyị bụ ndị Igbo, mara na ihe eji wuru Igbo, ihe nna nna anyị ha mere ha ji wee wuru Igbo, na ọ na-atọ anyị ụtọ. Anyị emegide, anyị etinye isi n'otu niile ndị Igbo nwere, wee nyere Igbo aka chịkọta onwe anyị. Maka na ịpụta kịta ihe na-eme na Naịjirịa, ndị ofe mmanụ adị n'otu, ndị Awụsa a na-egbu anyị na-abata n'obodo anyị, mana anyị nwa na-ebe akwa mbọsị ọwụna. Amaghị m oge ndị Igbo ji ebido tụwa ụjọ, mana ụjọ na-atụzi nwa ụjọ na-atụ ndị Igbo. Mbọsị ọwụna ebe ọwụna ijere ndị Igbo a na-ebe akwa ka ndị na-aghọtazighị onwe ha. Enweburu ihe na-aza Igbo kwenu, Igbo kwe, ị mara na Igbo ekwego, mana kịtazi a na-asịzi Igbo kwenu, ndị mmadụ a na-enego, maka na Igbo eweru n'ụjọ wee were ụjọ gwụọ ahụ. Na ịpụta ifu nwoke Igbo asị na ndị Awụsa na-abịa ọgbawa ọsọ, maka gịnị? Maka na anyị ewepụ n'ihe aha anyị ji wuru Igbo, maka na nna nna anyị ha na-agọ ọfọ, na-agọ ana, gwọta nsọ ana. Anyị pụtazie were nsọ ana wụọ ahụ, arụ kpọrọ nwa n'ala Igbo. Ihe ji Igbo. Ndị ụka ewere ụka gbaa anyị gburugburu, anyị amazighị omenala nna nna anyị ha ji wụrụ nna. Ihe ha ji jido Igbo, ya mere nsịkọ ji esi gịnị na ndị mmụọ chọrọ iji ọkụ wee regbuo ya, pụta were aka na abọ bido ya. Ihe anyị chọrọ n'ala Igbo bụ ndị ga-eji aka wee bido ala Igbo, wee mara na ala Igbo kwesịrị ịdị n'otu. Maka na mpụta nne ndị na-eme anyị ụjọ, ana m ajụ onwe m, ndị ọkwado nwoke ibe m, o nwere ihe ị ga-emere Igbo, ajụọ gị ga-eme gịnị? Mana kịtazi Igbo ọ dịzi ka Igbo na-ada mba, mana ihe a anyị ga-akwụsị ya. Anyị ga-eme ka Igbo ghọta na Igbo nwere ike ịdị n'otu ma anyị kwe. Maka na o nwere aha nna m zara, nna m si na ama ndị a na-eze, ọ sị ga ama mma iso, maka na ndị aha a na-eze bụ ihe ji ana Igbo. Igbo dị n'otu. Ọ dị otu ndị a na-akpọ UNESCO, ndị si na ha desịrị okwu mba dị iche iche ndị ga-anwụ n'afọ 50 ga-abịa. Igbo so na otu okwu ndị UNESCO si na ọ ga-anwụ anwụ n'afọ 50, nke 50 years n'okwu oyibo. Ka ihe ị nwere ike ịgwa ndị UNESCO ma ndị mba ọzọ? Ịma
a sị na atụọrọ ọmara atụọrọ ofe ka ofere tinye isi n'ọhịa ha nwaana anyị aka mgba ihe ọ dịziwo anyị nwa a gwara okwu ahụ ma ya ọ ga-ahapụ ya ka o mee otu dịka ADF apụtana na-ebunite omenala Igbo ine n'ebe niile ha nkịta ọ dịka ndị Igbo tetara n'ụra maka na a sị na nwatakịrị etoghị eto ghara ọgọdọgọrọ agwụchie ya anya ndị Igbo etoghị eto wee chọọ ka asụsụ obodo anyị na anyị ga-ejisi ya ike omenala obodo anyị sokwene n'asụsụ inu ndị Igbo so n'asụsụ mana anyị ga na-akụziri ụmụ Igbo mana ịbịa nene kịta ụmụ anyị na-aza ICSN Igbo Community Support Network ha ebidogo kịta ịma na ụmụ anyị na-asụ Igbo o nwere nke pụtara taa nsị ya how are you ọ sị m ọnkụ ana m asụ Igbo ịghọtago nsị ewo nna ewe n'iwe anyị wee sụwa Igbo nwatakịrị asụrụ Igbo na-eje so ụmụ bụ ndị Igbo na-atọ ụtọ mana ifu ihe niile na-eme ebe a kịta ụmụ m na-ajụ m aha ọbụla nna m kedu mbọsị a ga-eme emume Igbo ha bụzi ya n'obi maka na ha afụgo uru ọ bara Igbo asụsụ Igbo agaghị anwụ anyị enweghị Igbo BBC anyị enweghị Igbo redio anyị enweghị Igbo telivishọn ije na Facebook na ị ga-anụ sụọ ya n'Igbo ịbata ebe ahụ sọsọ Igbo ka a na-ede so anyị ma na Awụsa na agwọ nọ n'akịrịka mana anyị agaghị etinye ọkụ n'ụlọ ahụ anyị ga-achọ ụzọ chụpụ agwọ ahụ wee mee ihe anyị chọrọ ime Igbo asụsụ Igbo agaghị anwụ ị ga-achọ ka Igbo nọ n'ụlọ na Igbo nọ ebe a mee ka emume a karịa ka ọ dị n'afọ nke a ihe m ga-akọwara gị na aha ọzọ na-abịa abịa anyị ga-eji ebe anyị ga-enweta ohere wee mee ihe anyị chọrọ ime ine n'ihe mere na ha si anyị elekere 6 na aba anyị mechie anyị ga-akwado jewe ebe ọzọ anyị ga-anọdụ elekere 9 naanị ka Igbo wee mee ihe anyị kwesịrị ime mana ihe m ga-agwa ndị Igbo bụ ihe onye kpọrọ nkịta ya ka ọ ga-aza anyị kpọọ onwe anyị mmadụ anyị esiwe mmadụ mana anyị kpọọ onwe anyị mmụọ anyị esiwe mmụọ ihe ga-emewo na ndị Igbo ga-aghọta na o ruo n'oge anyị ga-akpọkọta ma ụmụ anyị na-enwe family meeting ịbata na be m kịta diọkpara m nwobere nwa m dị 7 years aha 7 ọ pụta ọsị m dadi kedu mbọsị a ga-enwe family meeting nsị ya kedu ihe ị chọrọ ka eme ọ sị m na otego anyị emebeghị ya maka na a ma agosi ya ihe nna nna anyị ha anọkọta anyị ezuo gbaa nkata ka ụmụnne wee hazie ihe a ga-eme n'ezinụlọ ịghọtago ọ jụkwara m ya nsị ya na nwatakịrị anaghị akpọ nzukọ na ọmụnwa wụ maazị ga-akpọ nzukọ sị m maka gịnị nsị ya na obi m ka ibi na ọ bụrụ na m anọghị ya ịnọchie mana ebe m nọ na ọmụnwa ga-akpọ nzukọ ụmụnna ọghọta ya so ọ pụta jụọ m kedu mbọsị a ga-eme ya so ihe niile awụ ihe anyị ga na-akụziri ụmụ anyị ka ha wee ghọta ebe anyị si na omenala anyị so kee ndụmọdụ ị ga-enye ụmụaka ndị na-agbara ha nụ ihe gbasara omenala Igbo ha agba ọsọ ndị nọcha n'ime ụka ihe gbasara Igbo ha sị nna na nne ka o si n'aka ịghọtago a sị na nwatakịrị si na nna ya wee ewu na ya nwawu nwa ewu ịghọta ọ bụrụ na ndị nna kụziere ụmụ ha ihe wuo omenala ịbata be m taa ada m pụta ọ gafee ọ na-eme anya ihe ọ na-enyere m anya bụ ma ọ ka o je weta ọjị ọ mara ugo na ịbata be m na a ga-asa gị ọjị ọ ba otinye ọjị wepụta ọkwa ose otinye ọ pụta na n'oko onyoo m nsị ya dị obupụta ọjị ahụ ọsị m nna m nekwa ọjị enye m gị ọjị omenala ha kụziri m ya ndị mbata na be m ị nweghị ike isi m haida gị aṅụghị m ọgwụ mbata na be m egwu ahụ m gụrụ nna m ị ga-agụrụ m ya ụmụ m na ebe a ịchọ ha kịta ha agụọrụ gị ya daa nna m anọta oyoyo nnọrọ agba m egwu ihe m ji wụrụ nna na-akpata ego a na-eri n'ụlọ ihe a nwa obere ihe ka a kpọrọ ya mana ọ na-enye ụmụaka uche ịghọta ihe eji wuru Igbo anyị dị ebube Igbo amaka mana onye na-aghọta ha gasị gị na Igbo adịghị n'otu dị n'otu Maazị ndewo ndewo.